Ndị be anyị ndewonu nnọọnụ n'ije Amalinze jere. Abụ m Amalinze jeje azị. Nke a bụ ije Amalinze jere n'ezi Owele na obi Ichie Adama ji Aroh. Nwa nnukwu ọkwụrụ ọka Ichie Adama wara ji taa na be ya, o wee kara ọhanigala ụta. Ndị Amalinze gbaruru. Ndị Amalinze ji ohere a wee jụọ ya ihe gbasara mmemme Ufiejiọkụ. Ufiejiọkụ bụ mmemme dị mkpa n'omenala Igbo nke ndị ụfọdụ amaghị nakwa ndị ụfọdụ adịghị echetazikwa maka ya. Ụfọdụ ndị na-akpọ ya Ahijiọkụ ebe ụfọdụ na-akpọ ya Ufiejiọkụ. Ajụrụ m Ichie Adama ihe bụ Ufiejiọkụ. Ngwa nụrụnụ nkọwa ya. Ichie Adama, ndewo. Ịwara ji taa. Ịwa ji dị iche na Ufiejiọkụ. Biko, ọ bụ gịnị bụ Ufiejiọkụ? Ufiejiọkụ bụ a na-ere ji ọbụla is known as Ufiejiọkụ. Ji ọbụla ife na-anye ji bụ Ufiejiọkụ. Ufiejiọkụ bụ alụsị nwe ji na ede. Alụsị nwe ji bụ Ufiejiọkụ. A na-eme ya tupu awa ji, ọ bụ tupu akọba ihe n'ubi ka eji eme ya? A na-eme Ufiejiọkụ ma alụsị ọrụ ubi. Eli nwaka eresịfọ ọgụ na mma, ije ọgụ na mma chewa n'ụlọ. Ufiejiọkụ ji ama apụtaghị ọdịru na-egwu ejiọkụ. Ufiejiọkụ bụ a ga-eme ya achịpụta ọgụ na mma na n'ilo. Ọ na-enwe osisi a na-egwu n'ala eji ama aka Ufiejiọkụ. Nwekwa nke eji ama aka nke Ufiejiọkụ a na-agacha ọgụ na mma ka a na-aga recha na mmanụ Ufiejiọkụ. Ndị ọbụla a ata ya asụ Ufiejiọkụ. Ya bụ na Ufiejiọkụ bụ na mgbe a lụchara ọrụ ubi achịkọzi ọgụ na mma, a na-eme ya tupu awa ji. Alụcha ọrụ ubi aticha ọgụ na mma chịba n'ụlọ ezulite. O nwere ndị na-eselebreti ya, amecha anya ha egbuo ọkụkọ Ufiejiọkụ ejisi wee igige anyanwụ ọkụkọ sie ya ọfụma wee zuo ike ọrụ ugbo niile. Nna biko Adama ji Aroh, biko anyị na-ekele gị ka isi wee zaa anyị oku a wee zakwanye ajụjụ a maka otego ajụbara ihe bụ Ufiejiọkụ. Ọtụtụ ndị mmadụ amaghị maka ihe nji ewelite ihe a bụ maka ka omenala anyị ka anyị wee na-amakwa maka elozobego ihe niile a. Maka onye jụrụ Ufiejiọkụ sịghị na ya chetara ihe ọ bụ maka ya. Nke a bụ nọọ ịkọwara nọọ emesịa akọsị ọrụ achịkwa ihe ubi ewee were alụsị ewee gbuo ọkụkọ gburu alụsị Ufiejiọkụ ọkụkọ maka ihe ubi wee mee eme ọkwa ya. Biko anyị na-ekele gị ka isi wepụta ohere wee zaa anyị ajụjụ. Anyị na-asịkwa gị daalụ ka isi wee kpọọ anyị oku ka anyị soro gị wee waa ji taa. Ndewo, Chukwu nọnyere gị. Abụ m Amalinze jeje azị. Ana m ewelite asụsụ na omenala Igbo. Daalụ nna anyị. Ọkwa unu nụrụ ihe ọ kọwara. Ufiejiọkụ bụ mmemme a na-eme iji wee kelee chi ya, chi na-ahụ maka ihe ubi ji na ihe ubi, ya bụ alụsị Ufiejiọkụ, ka ihe ubi wee mee nke ọma. Maka osi na dị ndị be anyị sịrị na agwa otu onye hụrụ na-aghọ eke. Ajụkwara m ọtụtụ ndị ọzọ ajụjụ maka Ufiejiọkụ mana enwetaghị m ha na ihe onyonyo bụ na ha deritara akwụkwọ na tekst. Ngwa lee na isiokwu
ihe ha kwuputere bụ Ufiejiọkụ, ya bụ Ahịjiọkụ. Ka ngụpụta ya. Ndị Nnewi siri na Ufiejiọkụ bụ emume ha ji ekele ma gaa ọfọ ka ihe a kụrụ n'ubi mee nke ọma ya na iweta ọganihu. Ndị Nnewi nwekwara okwu Ufiejiọkụ. Ndị Alọ na-akpọ ya ịlọ mmụọ. Oge ha ji eme nke a bụ na mbido ọnwa nke 8 nakwa agbata ọnwa nke 9, ya bụ na ọnwa Ọgọst na Septemba afọ ọbụla. Ogbuefi Nnamenya Ichie Okeke bụkwa onye ezi Owele sịrị na Ufiejiọkụ bụ alụsị ji. Ọ gara n'ihu kọwakwa na mmemme Ufiejiọkụ na-abụ mmemme iji wee kelee alụsị Ufiejiọkụ, were yọọ ya ka ihe a kụrụ n'ubi mee nke ọma. Ọ gara n'ihu kọwakwa na mmemme Ufiejiọkụ na-abụrịrị n'ụbọchị Eke. Na nchịkọta, nkọwa ha dum na-arụga aka na Ufiejiọkụ bụ mmemme a na-emere arụsị ji na ubi, sitekwa etu Ichie Adama si wee kọwara anyị. Ya bụ na unu aghọtago na Ufiejiọkụ bụ omenala ndị Igbo ọtụtụ ndị na-echezozi ugbu a, ya nakwa ọtụtụ ndị amaghị maka ya. Bụ mmemme a na-eme tupu ruo mmemme iri ji, ya bụ mmemme iri ji ọhụrụ. N'iji gaa n'ihu na nchọcha m, akwụkwọ ejije a na-akpọ Things Fall Apart nke nwa amadi Igbo bụ Chinua Achebe dere rụtụkwara aka maka ihe gbasara Ufiejiọkụ. O mere ya mgbe o kwuru na otu nwoke, ya bụ Nna Okonkwo, n'akwụkwọ ahụ bụ Unoka, kwaragharịrị wee kpesara Chika wee sị ya na oge ọbụla afọ kwuru afọ na ya na-egburu alụsị Ufiejiọkụ ọkụkọ, mana emechaa ihe ọ kụrụ n'ubi adịghị eme nke ọma. Si ya ọ bụ gịnị kpatara ya? Mana Chika gbara ya ụja, si ya mechie ọnụ ya gaa ka ọ rụọ ọrụ ka ụmụ nwoke ibe ya, na ama ya bụ Unoka ka onye umengwụ na ngwurube ha niile, ya na ụmụnna ya. Si ya kedu ka ọ ga-esi n'aka ubi na ala nwụchagoro anwụ, ike gwugoro, wee na-atụ anya na ala ga-emepụta ji. Si ya fere mmiri 7 na agụ 7 ka ibe ya si akọ ugbo, ka ọ ga ka ugbo ka ọ pụtara ya ihe ọ na-akọwa ebe a bụ na alụsị Ufiejiọkụ na-enyere onye na-enyere onwe ya aka. Ya bụ na ole ọkụkọ ole ọ sọrọ gị gbuoro arụsị Ufiejiọkụ, ma ọ bụ na ịrụsighị ọrụ ike ka ugbo etu o siri wee kwesị, na ihe kọrọ n'ubi agaghị eme. Ufiejiọkụ na-enyere ndị na-enyere onwe ha aka ubi ha ewepụta nke ọma. Biko ghọtanụ nke a. N'ụta nke a Ichie Adama kara, ndị ichie ibe ya na ndị nze na ọzọ bịakwara ya oriri ụta, mana ndị amalinze ekwudoghị ha maka ha pụgo tupu ndị amalinze wee rute. Ọ kpọkwara ndị nna ya ochie abịa gọrọ ya ọfọ. Ndị inyom ndị ezi Owele bịakwaziri. So anyị na-ekele Chineke, anyị na-ebe ego ụtụtụ. Ọ gwara anyị bịa taa ebe a wee bịa. O netara anyị anya ọfụma. Abacha obu ya ga nọ abacha obu ya anyị rigide Ichekwu. So ana m asị ndị ezi Owele, unu Emeka, ọ bụrụ na emegide mmadụ Adama, unu ga-enwe problem na ehihie tata. Mmadụ na ụgbọala so much. Ọ mmadụ omepụrụ onye ọ dere. Ọ bịa ebe anyị ọ na-akpụ ya ewu. Ọ na-akpụ ya ebune. Nke mmanya ihe ndị na-akpụ ife ahụ.
ndị mmadụ riri ṅụọ nwere obi aṅụrị gbarakwa ụbụbọ. Ndị be anyị, ọ bụ ebe a ka a ga-eweta ije Amalinze jere n'ezi Owere n'isi njedebe. Ejikwa n'aka na unu mụtara ọtụtụ ihe na nkọwa akọwara unu. Biko ana m ayọkwa ka unu gbaa mbọ na-akwalite ma na-akwadokwa asụsụ na omenala Igbo. Ihe unu ga-emere m na-ayọ unu bụ ka unu binyere m aka n'ebe edere subscribe, ka unu kesakwa ozi ma ka asụsụ Igbo na-agali elu. Ọ bụ etu a ka anyị ga-esi mee asụsụ Igbo na omenala Igbo adị na-aga n'ihu. Biko nụ, aka na-ekele unu ọzọ. Amalinze jeje azị. Ndewonu.